How Tinubu government and the DSS are planning to buy Mazi Nnamdi Kanu for inside detention. My people, things are really happening. This man have warned these people in every court of there. But I don't know, the next plan is to buy Mazi Nnamdi Kanu. But the Chukwuokike will not allow this thing to happen. Anybody who want to buy Mazi Nnamdi Kanu will buy. Please watch this video from our sister before we come back and continue. Stay tuned. Igbo bụ Igbo, ekene m unu, ọlọlọ Nneka Chimezie na-ekwe ka na-ewetara unu ọnọdụ Igbo. Agara m leta Mazi Nnamdi Kanu na detention ndị DSS ụnyaahụ, and ebe ahụ ka ọ gwa anyị na ndị a na-achọzi igbu ya maka na ha anwụrụ ya ọgụ. Ofu onye n'ime ha anwụrụ ya ọgụ, gbaa ya ụkwụ. And unu mana Mazi Nnamdi Kanu ekwule na arụ adịrọ ya, ezigbote arụ adịrọ ya, and dịka ndị dọkịta ya si wee kwuo, nwere ọtụtụ ọya ime ahụ nke ọ na-arịa, nke a na-ekwu ka gọọmenti hapụ ya ka ọ gaa lejuo onwe ya anya. Ha ajụ na ha ma hapụ ya. So n'elu ya ka mmadụ nwekwa ya ọgụ, gbaa ya ọkpa. Anya amaghị plan ha, mana e nwere ihe m chọrọ ịrụtụ ndị Igbo aka na ka uche anyị dị ya. Onye ọbụla na-ege ihe igeche tụsa ya, onye ọbụla bụ onye Igbo, uche anyị dị ife ihe anyị na-akọ iri hip-hop asịkwa hip-hop asị gị. Ọ iberibe ka anyị dara maka na anyị amara ihe na-eme, na-erigo anyị mperi were hip-hop mikpuo, na-alụ anyị agha, na-ebu agha n'ala Igbo n'aha hip-hop, were hip-hop mikpuo. Na achọpụtara m na ndị ofe mmanụ na-alụso anyị agha, and ụnụ maka ha si eme, ha na-aghọ aghụghọ hinne. Ha ji ụzọ aghụghọ alụso anyị agha, ha ama nchenwu na anyị aka mgba sị ka apụta lụba ọgụ na ọwụọ na aka ya ọ bụrụ agha ka alụbịa. And ha mana ndị Igbo adakịa anyị na-akpagharị. Enwere unu lee anya ihe na-eme ugbu ọkachasị vidio, ọkachasị voice notes nke pụtara na-efegharị nkata ipuku nlamusu na onye na-esote onye isi ala anyị Kazim Shettima kpara nkata ha kpara maka ndị Igbo. Ha kpara nkata ebe 2013 mgbe ha na-akwado APC. Ihe chọpụtawu na enwere ndị abịa na Naịjirịa, enwere ndị Awụsa, ụfọdụ n'ime ha na-ejighị anya afụ ndị Igbo, nwekwe na-aghọtaghị ihe a na-ekwu maka Naịjirịa. Ndị nke ihe ka ha mkpawu na onye ọbụla ga-ekpewe okperechi ha. Nwekwe ndị nke ghọta n'obodo a obodo a ekere ya. Abịakwa na nke ndị ofe mmanụ, enwekwa ndị ofe mmanụ believe na ndị Igbo ha hapụ ndị Igbo prosper, ha nwa ga-ada unless ma ha debere ndị Igbo ka oru, ndị Igbo na-akpata ego, ha na-akpara ha ego nke ha ga-eri. So ha dị ụzọ mmadụ na-agba. And onye n'isi bidoro ihe a na ndị be ndị ofe mmanụ owu Chief Obafemi Awolowo, unu lee anya nga ọ gara ọkwa nga ọ na-emegharị woro ka o ji wee gaa nga. And unu chọpụta na ndị awụ ndị a na gị na ha mekọọ ihe, ịdawa ha hapụ gị gbagha gị, ịlụọra ha mgbe ha ga-alụrụ gị, ha gbagha gị, ha dakwa ofu ebe. So ihe na-eme ugbu a na-achọ ka m kọlụ attention na-etu ihe mere n'oge agha. Unu ma n'oge agha bụ Ojukwu wepụtara Obafemi Awolowo na nga, anyị kwuo ka ekewa, ọ nata ha nye ya finance minister, o ree Ojukwu gaa n'ihu agha soro ndị ugwu buo anyị agha. Enwekwara ndị be ha ahụ ndị kwete na Naịjirịa na-ekwete gị na ya bụ ọgụ. Ya da mba na ọ ka mma na emere this regional system of government tupu ihe ekwuru na buri na ọya ka mma. Ọjị mmadụ dịka Wale Soyinka ọ gara ya nga, mmadụ dịka nna former aviation minister echefule ma Fani Kayode, nna ya ha gara ya nga ha na-alụso, ọ kakwara ha mma. Mana n'ihi ihe ọ ga-erite nya ga-alụọ na agha ahụ. Nlezi anya ma na agha ha chere nọọ ọnda ihe ha chọbụ ime ihe igbukpọ ndị Igbo egbukpọ, mana ihe otu ha chiche ya bụtụ ka o si wee dị. Ndị ọkwa ihe otu onye nke a na-achịkwa ya kịta, otu ochekwa ihe abụkwa ha otu oche, mana nọ na nke a ka ha ga-ebizi aka n'ala finally wee lụba agha Igbo wee mee ihe n'anya ha odo ha fọ ihe dịka ahụ ịtọ. Awolowo lezi anya enwe ihe ọma ọ ga-eme, o werezie hunger as a weapon of war, block ebe esi ebute nri. Ka a jụrụ ya ọsị all is fair in war. So wee were kwachọkọ gbukpuo ụmụaka anyị, alụchakwa agha. Unu lee anya ka alụchakwa agha, na-ahụ na onye nwa bụ onye wetara 2 naira were nye ndị Igbo
no matter ego onye inwere 2 pounds unu 2 naira nye ndị Igbo ọkwa 2 na che na ozi ka enye ha ka ha nwụtọpụ enwena ka ha ga-eji kili anya ekulikwe unu lekwa anya na hụ so many evil policies emere dewe Nigeria n'ọnọdụ ọnọwụ policies Awolowo mere subsequently onye ọbụla la abịa ha ga-aga arụ ọrụ bekee na onye mfuli we na be anyị nwụrụ anwụ ọchịnata anyị mana result akpọọla fast forward na mgbe ha na-achọ ịkwado otu a na-akpọ APC ndị otu ahụ bụ ndị otu Awolowo and that movement onye tekiziri leadership ya wụ onye isi ala anyị awụ President Bola Ahmed onye tekiziri onye isi that group ihe mkpọrọ ha gangster of Lagos maka na ebe isi ha nọwụ na Lagos so ha abịa ha na ndị ugwu ahụ ndị nke na-achọ ka onye ọbụla ga-akpọ isi ala ha na-akpọ bịakọzie ọnụ maka na ụnụ mana ọnụnanụ ndị Igbo na ndị ha awụ ndị na-ekpere Chineke ndị na-eso Jesu ọfụma so achọzie ka ekpochapụ anyị unu lekwa anya unu ga-ahụ na former governor Bala Mohammed pụtara kwuo na ha na-achọ ịkpọta ndị Fulani niile relocate na Nigeria so ebe a ga-relocate ebe a plan here from Benue gbadata Enugu ha akpụrụzi ala Igbo so ihe ifre a na-eme unu lee anya na ihe a na-eme dị similar n'ala Igbo dị similar ịchụchụsị village dị similar to ihe a na-eme na Benue State so ma ihe m ji ekwu ya maka ndị na-akpọ na IPOB na-egbute ndị mmadụ IPOB egbughị onye ọbụla kama na Ephraim IPOB ka ahụ ihe eji bata na be anyị wee egbube mmadụ I covered it myself mụnwa na onwe m na-agwa unu take my word for it maka ndị na-akọgheri na enweghị ebe nọ n'obodo anyị dị safe ọnwụ na anyị eliteghụ jikọ aka ọnụ were ofu obi n'bọọgụ a tibe mkpu ka akpọpụta nwa amadi a wee n'bọọgụ a jikọ aka ọnụ maka owe oge anya na a na-ebu anyị agha so ihe ha kwere na nkwa ile anya na nkata nke amoso na onye akpara ile anya na ha ihe amoso esoghị ha maka na otu o ji na-asụ okwu gochi na osoghị na nkata mana ndị tụnakpa nkata ahụ Fashola so na ya maka na wa vice president kwuru na Fashola kwuru na ya akwụsịghị inye ndị Igbo approval ime pharmaceutical so onye ihe nkata ahụ akpago ya maka akpa nkata ahụ mgbe Fashola na-achụ so Fashola na ndị kpara nkata ahụ onye isi Redeemed Christian Church of God adebe otu na ndị kpara nkata maka otu na ndị bụ ya n'isi in fact otu na ndị mere the movement and ile anya after 2014 onye ọbụla na-aga na Redeemed ga-agwa gị na ha bidozie na-adị hostile anyị nwa bụ ndị Igbo bidozie na-asụ Yoruba ha bidozie na-egwu owu ihe niile ha na-eme ewu ndị be ha achọdị ịma ma ịnọ ịkwụsị ike asị gị na a na-enye gị chance so o gochikwe na aka ya o kwetara na ihe ha na-eme maka ndị na-aga ebe ahụ na-eme na ha na-eme chọọchị ịgbado anya ọ ya wụ ka m na-aga mụ agbadoghị anya nke ha ala na m nye sọsọ nye lawa ihe ọbụla nọ na-arụ ụlọ nọ na-arụ ihe ọbụla na-arụ gbazie maka iwu ọbịa ka iwu so nkata ha kpara awụ na ha ga-agbajisi ya ka nakrai biznes anyị na-eme narakwu anyị ala Igbo anyị awụrụzi oru unu lekwa anyị ihe first lady anyị kwuru nwunye prezident kwuru ọ sị na ha ga-ekpọrọ ndị Igbo ha ga-eji anyị mere ohu so ụmụ okwu ndị a gosi ka ọ bụrụ nọọ ihe afọ ọ nọ na public domain already kama na uche anyị adịghị anya m na-ekwuzi ugbu a na ka uche anyị dị ya ka obodo ọbụla lite ka anyị kwado ọfụma mara ka anyị si edifendụ onwe anyị mara ka anyị si akwado ọnụ mana ndị na-ebuzi agha ugbu ọ dị ka ndị ugwu agwagonu nda ngwa na ya alụgo na-akwa ya ọnọnụ ngwa ụnụ lụkwanụ and onye na-achị obodo a kwetara na ya ama ihe na ha ga-eju nwa aghụghọ na arụrụ ala maka na aghụghọ na arụ ala ka ha jizi ebu agha ha na-ebu ugbu a na so unu lee anya ka esi etikpọsị aga n'ebe ndị Igbo na-amụ ahịa ya ọkụ tikpọsị adị na ihe ha bazi na trade fair ugbu a na ka a na nwaanyị tax ahụ ha kwuru ka a na nwaanyị na ịta ndị Igbo natara approval from federal abịakwa na ndị Igbo approval gbakọ ego niile gbakọ shop niile nọ na trade fair a ga na-enwe ike asị gị na 5 million asị gị na 10 million ka ịhụ so ka ndị be anyị ebe na ebe ọbụla ị nọ ka ilite Igbo ọbụla ebe ị nọ ka ilite ya ntị gụọ ya ebe ọbụla a na-akpa maka ọdịmma Igbo ka itinye ọnụ ka ilite na mmiri abaga awụ ọnụ na ndị na-ebuzi anyị agha kịta bụ ndị obodo a ji ụzọ aghụghọ na-ebu anyị agha unu lee anya na ahụ na enwere Amadi onye Igbo erelize nke a na-akpọ Ijele and ihe ha mere n'ala Igbo wu na ha fọndụrụ ha buru ego bunye some criminal element ụmụ anyị bụ ndị Igbo bunye ha ego
ha wee na-akpa mkpamkpa aha ha na-akpa ma gịnị ka akpata na mmadụ ga-eji nọkọta gị ga gbawakpegbuo mmadụ na vileji ọ dị ka vileji ahụ kwapụ ka uche ụnụ dị n'ihe a na-eme ọ ka da vileji kwapụ mana ha bịara na-ele n'ikere ka ha ga-esi banye n'ala Igbo dị peaceful a na-enweghị criminals ha ga-adozi aka na hip hop maka na hip hop na-ekwu maka mmegbu a na-emegbu ya ha ga-adozi aka na were kpọtazie ekperima ka m jide n'ụlọ nwa bụ ndị Igbo kedu ka onye na-achọ obodo ga-eji kpọrọ ihe dị ha ka ndị amị kpọbaga na be anyị rekrutzie ekperima kpọọ ya ndị amị wabaga then dazie tụgharịa na-akpọ hip hop and ihe na-ewute m ebe ndị be anyị nọ kemgbe ekperima ha pụtara na TV oge ha chọziri igbu ya ka ha kọva ihe ha mere kwuo na ọnya nwa ka kọntraktị enwebeghị ndị be anyị litere nụ jụọ ọnya ajụjụ ihe onye nọdụ ebe ọ nọ ọsa nọ n'ọhịa ndị ahụ ịfụ nọ n'ọhịa unu rote na breki jeelụ n'Owerri breki ọda jeelụ n'Owerri kpọka ndị ohi niile ahụ nọ na jeelụ nga onye nwa amadi a ya trencha ha awụbaga platfọm eji wee rụọ ọrụ ahụ n'ala Igbo Ebube Agụ unu chọ ịma m ihe m na okwu wee jiokwu sọsọ ebe egburu mmadụ asakrụ vileji wu ebe Ebube Agụ ahụ nọ ebe Ebube Agụ na-anọghị enwe ihe mere ebe ahụ ka o doo n'anya maka na anyị kpagharịrị ghọta ihe na-eme na anyị emego ọnkọva ma Ebube Agụ ma Saideke bụ onye ọbụla na-azụ isi onwe ya ka anyị nọ na-ebegodo akwa nke a federal government is recruiting another set of criminals ọ ga-awụba n'ala Igbo mmadụ dịka Ijele mmadụ dịka Ikenguru Agụ unu gbakwa nkịtị nke a mee mmadụ dịka Keshi na Ọsụihitọkwa ndị awụ ndị nọ na soshal midia na blackmail hip hop ị gaa na platfọm ha ebe ha na-ekwu okwu ị ga-ahụ ka ha na-recruit some youth ebute ego ugbu a na-ebu ige ha wụbakwa ha ebe ahụ kpọwakwa hip hop ọnụnụ maka na anyị adịghị elere anya anyị adịghị eche echiche ọfụma of course ha ji na midia ihe ọbụla a gwara anyị na midia anyị ekwete anyị ada ajụ ajụjụ so ihe m na-agwa ụmụ Igbo ugbu a na-awụ na another second phase of ịwụbaga ndị ekperima na nọ na ya maka na aghasala nke na ha ele anya na ahụ na Gentle dị ahụ kpọrọ ha aha ha nwụrụ ya ozugbo emepere ha nwụchi ndị anwụpụ ị na-anyụ na ahụkwa na Hope Uzodimma ekwuru na ya ga-ere ezu vigilante obodo ọbụla ekwekwara ya rezo ha obodo ọbụla la ga-ewere aka ha rezoro onwe ha vigilante obodo ọbụla ekwekwara ya rezoro unu vigilante maka na ọ dị isi utu kịta na ndị a na-akpọ ka Ikenguru Agụ Ijele na Keshi na-akpọkwa ka ha ga-ejikwa wụbata ego niile ịhụ ha na-ebi wee ego eji na-akwado ma nke a na-alụ na Benue ma nke a na-alụ na ala Igbo ọ ya wee ego niile a na-ebi ka Igbo mụrụ anya lite ka m na-agwa unu le anya na ndị ereliziri enwere som ekperima ndị Igbo ndị na-ekedinapụ mmadụ ndị gbugasị mmadụ ereliziri ka m jụọ nwa bụ ndị Igbo ndị a na ekperima a na-ereliziri ebe ka a ga-akpọbaga ha a ga-erehabilitate ha tinye ha na the military ka esi wee rehabilitate ndị Boko Haram wee ha na military ka ọkwa ndị ekperima niile a ndị Igbo niile a na-awụ ndị ohi erelize m na-amaghị reason gọọmenti ga-eji lekọta anya ndị oge erelize ya wụrụ ndị ohi na ndị na-ekedinapụ mmadụ ọ na-eche na ha pụtazie ha akwụsị ikedinapụ mmadụ ka ọ na-eche na ha pụtazie ha mewe gịnị ọkwa ha pụta ugbu a na-erekrutuo ha ka ọ rụzie ma bifo anyị na-atụ aka na Saideke bụ na ọ bụrụ onye Igbo ka ọ rụzie nọọ ndị Igbo anyị na-eme ihe ahụ ka Igbo obodo ọbụla onye Igbo ọbụla na-ege m ntị unu mara obodo Keshi na Ọsụihitọkwa jee gwa na ndị PG Ọsụihitọkwa na ndị eze Ọsụihitọkwa na Keshi nwa ha nwoke sokwa na ndị federal gọọmenti na-enye ego ya na-recruit boys online ndị ga-ebirokwa another attack Ikenguru Agụ na Ijele unu le anya na ahụ na protest Ijele na-eme na a na-enye ya ndị nche ndị na-eche ya nụ ndị security mana nke anyị mere na ihe a mana nke ndị mmadụ mere ọfụma agbaghatia gas mana nke ọ pụtara n'ihu kwuo na ya ga-eji mma mapụ Nnamdi ndị polisi na ebe ahụ ka ị wee hụ na ọ federal gọọmenti na fọndụ ha na-akwado ha so ihe m na-akpọ den ndị nke a na ndị ohi ndị nke a na-ewepụtakwu na nga ụnụla anyị hụ na Ijele eche ha na nga pụta bido mebe ihe ọ na-eme ndị nke a pụtakwa na nga ugbu a na ego niile ebiri cheke ga-ewere ihe dịka 10 bilion bunye ndị a cheke ihe ha ga-eji eme sọsọ ihe ha niile n'onwe dị na-ego Igbo na-esi nri na-enye ụmụaka ihe asa ha mebe ha na-eme ka Igbo ka anyị lite mụrụ anya
ndị eze obodo niile nọ n'ala Igbo ị na-ege m ntị biko la ga-agwa na eze obodo unu mmadụ na ona m kpọrọ afa lekwa ihe federal gọọmenti na-eme lekwa ihe ọ ga-awụ ka anyị makwanị ka anyị ga-esi wee kpa nkata kọnfrọntzie ha n'omume nke ha na-eme gwazie ha kpọpụga ndị amị ha na ndị ebube agụ ha ka anyị were aka anyị chewe onwe anyị ka anyị si eche onwe anyị na mbụ enweghị ha hip hop mere ka anyị jidesia na hip hop iko n'ọhụrụ obodo n'ọhụrụ ndị otu abụ hip hop onye ekwekwala otu ada ihe awụ sọsọ otu pụtagoro chịkọnata ụmụ okorobịa anyị niile ọnụ nwee ike ịgwa ha okwu ha anụ ihe ọ bụla unu ga-eme ịkwado ka otu ada nwụ na iwuru onye Igbo tinye aka tinye ọnụ mee ya hụ na otu ada ha dewo. My people, please share this video and start dropping hashtag free Mazi Nnamdi Kanu in comment section. Nigeria government, what they are looking for, they will see it times 100. This time around is not before, where they block road and let our children to die in hunger. It's not gonna be a funny. It's not gonna be a war that will be in the southeast, but also in their own land, a heavily one for matter of that. So share this video. If they want peace, they will see peace. But you see this thing they are looking for, they are going to see it times 100. That is the promise we are giving to them. We are not backing down in this injustice they are perpetrating against the Biafrans and Nnamdi at large. Please share the video.